ụmụnne m na ụmụnna m elọta ọnọrụ n'okpukperechi ọnwa nọ n'ọnwa nwa mba nọ awụchashiala nụ gidigba were nnọọ ntị ngwụ m ya n'ọnụ m were ma ọ ka gbuo nọ na ntị n'ihi na onye o mere amaradịla ihe ikwu na-amaghị ibe ezi ya ọ ihe mere ndị ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwa mba nọ m za ya sị m nwere akụkọ na gbotowara ya ụmụnne n'ọnụ gedela akụkọ ya n'ọnụ mara otu unu na-eshi agbatara ndị ọzọ ọsọ enyemaka ọsọ mgbudo obi na ụnụ gwadele ọwụrụ gị ole ihe ị ga-eme ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na-arụghị atọ na ya nwa nwoke ishi na ya etoro ụmụnne ya abụọ ndị kehena na akụkọ a bidoro mgbe ya dị 16 years old ka ya etoro dị 12 years old ka last born na nwanyị dị 7 years old mgbe ihe mgbe ya na-atụrụ m bidere ya wee gaa n'ihu sị m na nne na nna ya hụrụ nwa ha n'anya too much na ya toro n'ime ịhụnanya the true definition of a family n'ime ịhụnanya ebe nne hụrụ di ya n'anya di ya ahụ nwunye n'anya nne na nna ahụ ụmụaka n'anya achịkọta ha weta otu obi very portable na papa ya nwoke dị ọkpara n'ebe ụmụnne nke ya papa ya toshiri ụmụnne niile na arụkwana ise nne ha na nna ha mụrụ papa ya nwoke dị ọkpara too ụmụ nwoke atọ na nwanne papa ya ka papa ya toro na-enweta biznes na-enweta ego a na-ahụ ya na ọya nwere ijuge afọ papa ya kwanụ na-agba mbọ ime ihe niile ọ ga-eme ka ya na ụmụ ya na ezinụlọ ya rijuo afọ n'ihi na ọ na nwanne ya nwoke ọ ga-ekwe enye mgbe niile nkrụm ọnụ ọgwa na mpa ya na ọkpara erege na ya ejukwala enye nsogbu na after all na ọ ya papa ya bụrụzi olu ụwa ya etochiri ha na ọ ya bịakwara enye nsogbu na-eji ihe dute ya duo papa ya nye ihe na ofu bara mpa ya nazighị okwu ekwe agakwa to him for help papa ya bido gbagharịwa mana e nwere ihe bidoro emewe papa ya datin ya witnessed datin 3 good times na amụghị papa ya with that problem ihe ahụ nọgidere bido emewe papa ya na otu n'oche mme nna ya wụ ihe ahụ bịala gị na mpa ya nwere ike nụrụ ugbo ya na-ele ntụrụ bife mara ya akwa anya gbatị ụkwụ ya gbatị aka ya nwachide anya nwụọ ị gaghị etu pulse today ị gaghị etu heartbeat today ahụ ya na ọnwụ nwụọ na the first time this thing mere edeclare mpa ya dead na ọnwụ na ndị agbata obi mgbe mmanya tiwere ha bịa ele mpa ya na ọnwụ na mama ya ajụ na di ya nwụbe tagide mpa ya na-eyi ọkwa ya na-eti na akwa ya na-eti ya na ntị before ya mara mpa ya atụtarekwe na ya ahụ mee mpa ya ọ na-anọ complete 15 to 20 minutes before ya alụghachi and ọ na-alụghachita with ụzụ and ọrụ ma wolu mmanya na-akpụghachita ya eburu mpa ya ga ụlọ ọgwụ lechaa ya sị na ọwụghị epilepsy o nweghị any heart related problem ọwụghị kidney enweghị ihe enyopụtara different hospitals elecha sị na ha ahụ bụ dịka ihe ka bụ na all spiritual problem no spiritual attack ebido mana ejiwe that first time mpa ya ihe a mechara o meghe ka abụọ dị devastating agadịghị ụlọ ọgwụ mmanya tigidere bege na die n'ọwụ nye eme na mbụ na ọnwụbe ndị na-abịa bịa lecha na ọnwụ na bịa lecha mpa na ọnwụ mama ya sị na ọnwụbe na di ya nwụbe na ọnwụbe na ọwọtụ n'ochi abịa eme ekpuju na ọ ma na ọnwụ na ya ga-eso ya nwụ na ọnwụnye ka ọ chọrọ ka ha wụsawara ụmụaka anyị ma n'okwu ndị a emechakwa papa ya tụkatarakwe ka abụọ o mekwe ya ka atọ the same ihe a emezie mmanya anaghị ekwesị ka mpa ya gaa rụọ ọrụ ike ọ naghị ekwesị ọ mpa ya na-aga asa ahụ simenti na blọk na site ebe arụgo ụlọ ga ebe a na-arụ ọrụ ike mgbe lekwe mmanya ka ọ bịacha ọbịa bịachilata mpa ya bido erewe ji ya ga-agụrụ ji ya na-ere ọ naghị ekwe mmanya na-ejie ọ naghị ekwe mana nwoke chọọ ma emelu mala ihe mpa ya kpụ n'ọnwụ na diọkpara ga-agarịrị yunivesiti na diọkpara ga-agarịrị mahadum ya wụ ya nwa ya ma ihi na ya nwere isi akwụkwọ ihe a na-eme ha na-ama na-eji their lives their family na-coordinate onwe ha na-arịọkwa chukwu push ya home ọ ya ka mpa ya biliri ga nweta ọrụ na ụlọ big man the man wee big man nwoke bụ ego ya na ụmụ ya ahụ dị ha mma ọ big house dupu ndị ike mana the man na nwunye na domestic staff ya wụzi ndị nọ ebe ahụ getiman ha jọsọrọ lụọ nwaanyị lawa na ọ na-arụzi ya nwetara ọrụ ụka aka ahụ ya young boy ya lawa mpa ya etoro ọrụ ga nwetazie favor n'anya this man kwa na ụmụ ya anọ ya gacha na ahụ mahadum pụsha ahụ oji bekee
the man na nwunye dịkwana young n'ihi na ọ dịka according to mama ya ịhụ this man nọ ị ga-ekweta dị na ya na nwunye ya mụrụ ndị ahụ na ọ ka ha lụrụ na ngwa ha ebido tawa ndụ mmanụ n'oge at a very young age. Egwuregwu adabara ya na papa the man na papa ya o wee mpa ya n'ọrụ. Ihe mpa ya rụrụ dị ya na ọ naanị 3 days mma ya wụrụ gawa ka ya na mma ya bido discuss. Mma ya gwawa sị ma ụjọ na-atụ ya na ya lakpuru n'abalị ya anaghị ehi ụra n'abalị ka ya gara aga na ya akụhụbeghị n'ihi na ya na mma ya soro ga icha ha nọkwa na security house ebe mpa ya nwekwanụ ọnọdụ ebe edewere mpa ya ọrụ ya bụ imeghe geti bụ imechi geti na ọgwụla ọ ya ka ya mma ya gwawara mpa ya na ihe na ya ji kpụrụ nwa ya nwoke ha bịawa ije n'ugbo na ya arahụ n'abalị na otek ya maliteghị atek ya maliteghị otek ya mechaa na-arụ nri ebe eji gị na ọwọga ha agwa this man ole na room na ọ satụkwara asa na ka ha niile ma na-eji kpọkpọ isi ngalama so that ihe na-eme eme ka ha hapụ ịmavuru ya feel declare ya dead onwe onye ga-aghọta ya until ihe emebie. Papa ya gwa mma si ya echekwa ele ya na ya ga-agwa the man mana ebe ka emere ikpeazụ mere otebe aka o mere ọzọ ga-eme ihe na ugbo na ote dịtin na-eshi eme at least ka ya nọtọ na 1 month rie otu nkwu salary nwe ike rịọzie the man ya ga-akpọta na family kọwara the man nwunye ya ya na mama ya ekwere ha discuss all that thing. Mma ya sị na ọ gwawa ya n'abalị taa n'abalị o checha na nwa gwụ na ehige ha ụra ya na mma ya conclude mma ya mpa ya kweterere na ya ga-eriri salary ya ga-anọrịrị 1 month ọ nọkwa na 1 month ahụ rie otu okwu salary ahụ were fụọ evu kpa mma ya n'aka na ihe this man na-enye mpa ya ego ọ na-enye ya ego like ọ naghị enye ya ego ka onye na-eriri salary ọ na-enye ego na mpa ya ka o were na-ama na-eji onwe before a na-akwụ ya salary ọ nọ n'ọkpọ ya si ya gwa ya mana ya erige ha credit were salary ya nwere hope na onye na-arụ ọrụ before na-erile salary ya gadala salary ya na-eribere ebe na agadarala debt na onye ahụ anakwa ha aga n'ihu na enwe ihe o nidiri ya bịa gwa ihe this man gwaga papa ya na-agwaga mama ya na ọ Chineke rọpụtara this man enyemaka this man na-enyere ha nwunye ya sịkwa n'ọrụ ha nwafuru half bag of rice sụwara mpe carton of indomie dora mpe ya nwechara kitchen ihe niile a na-eshi n'ebe ahụ o shikwa nri putekwere mpa ya na ha na-enye mpa ya because mpa ya dị jovial ha likere mpa ya well na ọ wetara shibiri ihe mpa ya na-akụrụ ha otedi man shi treat ya ma ego ma gịnị before salary ha na-erule 1 month this man na nwunye nyefele ya ihe a na-akwụ ya na salary na ihe niile m doro ha anya na mgbe mpa ya conclude o richara salary ya ke first month sizi mma ya na eru next week ya ga-aga discuss with the man that next week ihe a na-ahụzi ha anya mpa ya lakpo nwa attack ahụ nwụọ for real. Mma ya abịa the next morning mgbe ejitụrụ oji mma ya wụrụ gawa mma ya bege kpoo ihe niile n'okpo 1 hour aga n'ogwe ya gwa na ebe na gate ikwe die na mocho na etigekwule ihe na mocho ebuga ya ụlọ ọgwụ ka doctor fawani doctor emecha ihe niile mma ya ajụ na die ka dị ndụ 1 hour aga 2 hours ago doo mma ya anya na mpa ya nwụrụ because ọ bịa chaa white ihu ya ga-ehụ n'ọnwụọ na owote mpa ya shiri nwu na ka ebubara mpa ya mọchụarị ụmụnne papa ya akpọ mma ya meeting gwa mma ya na ihe nna na ọ bụ opportunity na ya mechie ọnụ ka ha nye this man allegation na ya gburu nwanne ha na o jiri nwanne ha mere ọgwụ ego na ọ wụrụ ya na nwunye ebiri nwanne ha nwoke gburie na according to nwanne ha nwoke na ọ ha na-eshi na ha na-enye eri na ọ wụrụ ya oriri ka ha nye this man allegation dozie mgbe ka ha gwazie ya na o setụlụ ha nye ebi n'ihi na nwanne ha nwoke wụsara ụmụaka ga-azụ azụ so as a big man ọ gaghị like ịbịa gbagharịwa ka ha nye ya gwa ya ego ụlọ ọ ga-eweta ka ha shi n'ụdị ahụ napụta ya ego shi ebe ahụ were mee beri alụ di ya mama ya ajụ ma ya eme ihe ka ya nọ na ya nwụ na DSF na Lili agaghị happy ebe ahụ ọnụnụ di ya gawara na agaghị happy na di ya na-akọrọ ya ote this man shi enyere ya aka na ha rịarịrị today na ọ wụri ma ego this man na ha enweghị ike ime nwoke ka ihe ọjọọ na di ya agaghị adị happy na ha niile ngala ma ihe nwanne ha nwoke na-arịa ha ma na o nwere attack na-enye nsogbu attack na-abịa once in a while na ọkwa ihe di ya rịara na ọwụhụ this man na-akpali ego na ọwụhụ this man onwe ihe gbasara ọnwụ di ya na even before di ya nwe na okwu gị di ya gwara dat na enweghị na ya echeela egwe ya na ụjọ ọtọ gị di ya mana ihe na gị ime mana plan ya na di ya nwere abịazighị na mmezu before ihe nọ eme na ihe na-aga eme ihe bụ that man ebubo nwanne di ya agwawa mama ya si na ọ dị sure na ọwụhụ ya na that man nwụrụ ụmụ a ọchị ebe a
na kedu mgbe ihe a bidoro na in fact na ledote di eshi nweta dị ọrụ ahụ n'ụlọ that man ka ọ ya nwa rekọmendịrị di gawa ebe ahụ mama ya na-ele ha na ihe ọsọrọ ha eche na ihe ọsọrọ atọ asọrọ ha chịtụgharị okwu na ihe na-aga eme ọwa bịa gbaka ebe n'ihi na a ga-eri dịkwa ka ebe ya na kọt na a ga-ajụkwa ya ajụjụ ma ya nwekwaghị iko bifo mmadụ asị ya disgrace ile famili bịa lụrụ di na ha abụgadị si innocent man ọ gawara onwe ha elekọrịta onwe ha anya mama ya kpụrụ ha pụtawa iji ọya ka ke oso gị dị ọkpara na ụmụnne dịka nwoke atọ ndị ka ha na ha eku nku ga-agwa the man that na ha achọghị ịbịa bịa gịrị mee na nwanne ya nwoke wụsawara ụmụaka na a ga-eli ya eli na somebody nyere ha advice gawa court na ọwụ ejiri nwanne ha nwoke wake ihe silekwa ego ole ọ ga-esetụlụ ha ka ha bụrụ nwanne ha nwoke ga-elie n'ihi na onwe ihe mege nwanne nwoke mgbe ọ bịara ya ịrụrụ ya ọrụ the man ajụwa ha sọkwa na ego ole ka ha lega anya n'aka ya dị ọcha mana ka ya eji sọpọtụ ha ya na-enye ha ego a na ọrụ ya gburu kama ha ewere buru ụwa ha gawa ha agwa the man ego ụlọ ga-eweta the man nsọ ego ụlọ ego a ga-eweta ugbo owe this amount ga-eweta ugbo okwu ajụ ya ha eburu ụwa ha gawa nwanne di ya sị yes the man ekweta ọ ya ka mama ya nwetara information gbara gakwuru the man si ọga na ya nwetara information na ọ chọrọ inye ụmụnne di ego yes yes na ha bịara ebe a lekwa ihe ha kwuru ya chọọ problem ka onye ọbụla gawara onwe ya mama ya gwawa the man na ya nwekwala nwanye ha 1 naira na ebe ọbụla ha kpere na court na ya ga-abịa bia witness ebe ahụ ha kpere ihu agbara na ya ga-awụchachi ebe ahụ bịa bia ya witness na sa n'aka ya na ọ dị ọcha na ya lekwa ụmụ atọ di ya wụsawara na ha nara ya ego ahụ mgbe ha ga-ekeri ya na ejiri eme berial ha natakwana ego ahụ bịa nye na ya were ga-ekwụrụ nwa ụmụ egwu sku ya gaghị ana n'ihi na ọwa ego ọjọọ na ego ahụ rụrụ arụ ego bịara n'ụdị ahụ na ọ rụrụ arụ na mgbe di ya dị ndụ na di ya na-akụrụ ya otu o si enyere ya aka na ego anyị nọ na dashi di ya na di ya na-enye ya na nri ahụ niile ma mgbe e biri hụ di ya ha bag of rice na ọwụ di ya jiri oji abịa nga were pent mata rice ya na ụmụ ya riri na aka niile ọ na-enyere di ya na di ya na-akụrụ ya everything na first salary ọ kwụrụ di ya na ọ ya nwa ka e nyere ya na-etikwe na business were kwụchwa na eme were agbarị na di ya kpe ya n'ọnụ ịdị mma ya na nwunye dị to him rutekwere ya ka ya onwe benefit kwere na ọwa ebe a di ya bidoro ọrụ ka ya na ụmụ ya riwere ezigbo iri arịwa ezigbo nri na ụmụnne di ya emene meeting mana ihe ha na-agwa ya na ọwa eziokwu na enwere ihe di ya na-arịa na di ya na o nwere spiritual attack na-enye nsogbu o mene ya ugboro ole na ole o mee ya nwụọ ịhụ ya gị che na ọnwụ mana ya anaghị ekwe ka e buru ya ga-elie ya ga-ebege na ọhịa kpatara nụ mgbe a bịara ebe ahụ ya na ọ nwara sị buga ya ụlọ ọgwụ na ya na-ebekwe n'ụlọ ọgwụ ka o lee ma ọ ga-etete ọtụ na ochetetere me na ya na-awo mee ya for 20 to 30 minutes ya dị ka onye nwụrụ anwụ ọ ga-eku ume gaa achọta any vital organ dị active na ndụ ị ga-efili na ọnwụ dọkịta nwere ike ideclare dead mana ọnwụbe ya ebewekwe o mechaa lughachita na ya na di ya gala ụlọ ọgwụ na enweghị any heart related issue onweghị heart problem onweghị kidney problem onweghị ofu mkpụrụ ihe a kpoziri na ọwụ spiritual attack nwebe ebe ha na-agabe nga ha gbara jide na ihe so tụtụrụ ya obere ego ha ji n'aka na ihe awata aka ka di ya nwere before di ya nwụọ na ya na di ya planụrụ na ya di ya ga-abịa egwe ya ka ya bịa kpọta ya na nwunye na ụmụ ya atọ ka ha rụkwụrụ ngala na ọwụhụ na ha enweghị ụlọ kama ka ha mara mgbe ihe na-eme di ya na-eme so that alakpuo n'abalị ya nọrọ hụ ya hụ otu o si eme gị nna na ikpe wuru onye na-arịa ụdịka ọrịa ahụ na ọ dịghị mma mana ọ ma nghọta ga-eme di ya sị ka ya erigodo salary for 1 month kwiche o rikwere na salary ahụ n'ozi na ọ ga-abịa egwe ihe ahụ emezie ya kpatara na eji dogide ozie n'ụlọ ọgwụ tiri ya ka 2 hours 3 hours ya hụkwa na ọ chagharịa lodo onye anya na tụli kele na ọnwụọ na ọnwụghị ya nwegburu di ya na ihe ọma ya agaghị egbu ya na ya enyekwala ha 1 naira na enyekwala na ya elicha di ya chọrọ ihe ya na-eme ya eji azụ ụmụ ya dị ma na-ebewe gwawa mmee si ihe n'ugbo onye mere mma ya kwuo si yes mma na anụrụ nga ana si ya na ihe mere na ya ga-abịarị ka ya chọrọ ya ego ọ ga-ejiwa gbarịwagodo na-elicha di ka ya mara what to do then ụmụnne di bịa ebe a na ya ga-agwa ha ihe na o kwuru na nwunye this man abịala gba aka ebe na di ya nwere ihe ọ na-arịa na ha chiga court ha gawa na ndị woman ga-ebia ya witness ka ya were set ya things straight then after the burial na ya bịachi ka ya mara ihe ya ga-eme nye ihe o gwara mmee n'ihu ya na mmanya esoro because most of the places ya mmanya na-aga na akpụ ya aga ihe na mmanya lawa ọ ya ka ụmụnne di ya gwara mmee si that na ebe ọ gara ga-emebiere ha opportunity ha ga-eji nweta ego ga-eji lie di na a ga-ere ala mee ka eme ka ọzọ were lie di na ya kpọ ha ụkwụ ya bịakọtakwara ya mara onye a mụrụ ụmụaka atọ a na ya kpere ha gakwuru ha
na ya ahụbeghị ebe nwata nwaanyị na-adaira onye di ya nwụrụ n'ụlọ ya. Ọ marakwala ma wata akụ gburu di ya tụrụ ma enwere ihe ọzọ gburu di ya, ihe na o ji ha nye ahụ ka anata ya ego a ga-eji nyere aka zụọ ụmụaka. Ọ sị no na ọ gara gị mezi ebe ọ gara ga ekwu eziokwu na ya bịakọtakwala na ahụ ya na beri ha bịakwala beri alụ nwanne ha nwoke na ma ọwụ ya na ha ga-egbu ya otu a di ya nwụrụ na ọ bụkwa nwoke ya ga-eme ka shọ na ọ mụrụ ọnụ na ọ mụrụ that man enyi nwoke na ha niile enweke ga survive. Ihe ahụ eme mama ya kpụrụ ha gbaa ọsọ ya kọra this man. The man asị in that case na ya hapụga ha ka ha ga-elie nwanne ha nwoke na eze ụmụ ya ndụ na-agbacha ọsọ agụọ mile na ọ kpọrọ ụmụaka ya gazila ebe ahụ ka ha hụta ya na ọ kpọrọ ụmụaka agbalaga n'eziokwu ntụrụ ụmụaka etopụta dimkpa na ha ga-alaghachi n'obodo ha ga chọwazi ihe gburu papa ha. By then ha makwa na asụdakwune ha ga-awụzi ụmụaka ma o menweghị ugbo confront nwa ha na ọ ga-eluzi ụmụaka na ihe mere n'ụwa na ọ na-elicha di ya na ụmụ ya bịaghachi back to this house bịa were ha ụlọ na dia self contained na ele dị n'ebe ahụ na-arụ na bank na ọlụọla dị n'ebe ahụ dị empty na ya na ụmụ ya bịa nọzie ebe ahụ na ya nwa single handedly ga-return ụmụ ya back to school na ya ga-azụ ụmụ ya ụmụ atọ na ya na nwunye ji ụmụ isii ha zụrụ na ụmụ isii ha mega ọfụma foze ụzọ ụmụ atọ na ha bịa no problem bịa eriga ha nri na ya nwa ga-azụ ụmụaka. Mama ya daa this man n'ụkwụ ya onwe ya dakwuo the man n'ụkwụ ebido kelewe this man na ihe a this man gwara mma ya ọkwara ihe o mere na ha witness ha olili papa ha ya witness ha olili papa ya na enweta eshili enwe ihe mere na village ma ha gbapụ ọsọ ndụ ha lakwuru taa ka shi lakwuzie this man na nwunye ha laghachi back to school. Mama ha ebidozie na-eshizi mma ya na-ahụzi maka ishiri savụwazie this man na nwunye mma ya na-ehicha ma gịnị wozie cleaner wo chef ha ewere mmanya ihe ọbụla na-eri ha na-eri n'ọnụ gaga through their mother na mmanya jizi ndụ ya put on the line. Otu a ka ha nọ na this man azụ ya na ụmụnne ya gacha pụta gramadu na ya ga graduate ala pụta mgbe diọkpara this man lọtara mụ ya like ya sị ha na nwa nke a na-akọrọ ya the story. Ọ sị na wow some families ọbịa like ya the young ọbịa like ya na ya bụ adị na mma from ịdị na mma na ọwụ otu o shi puluru ya dowe ya ebe ọ nọ na ọwụ link ya connection ya ka eji kpata ego ya kpatara today. Ugbu a na ha adịla ọfụma ya lọta gwa mme ya sị ngwa na ya ga like ịla obodo ha ka enwe ike rụọ ụlọ marakwa n'ebe ya kwụ. The man says yes na okwuole na ya ekwuole ihe ya na-ele anya ka okwu na ọ lọtala ka ebe okwute ihe dị ụtọ na ugbu a ọ lọtala na otu o rezile the topic na ya ngwa na ya ga-edu ya aga mana ya gala straight to ụmụnna ya na ya nwa ga-edu ya aga with security ka a ga-eme ite eze obodo ha ka ebido dis hụ mata kọọ akụkọ ihe mere na otu o chiri mee na ha relax ala n'obi ha relax ala na ọ ugbu a dị mma ịga na o topụtala na ọ mara na ihe ka enwe ike ọ ga chọọ mgbọrọgwụ ya. And this man this time ọ gbadatakwala na ọwụzikwa ha ụmụaka na ọ weta this man shi so ya ha ga-eme ite eze obodo ha eme onwe introduce eze obodo ha etinye sa yes na akụkọ kọrọ that na di nwunye nwanne ya nwoke ụkwanụ papa ya na ụmụaka ọ mụrụ nwanne ha na ọwụhụ nwanne ha nwoke nwe na o kpọrọla dị ụmụaka gbakwuru onye ya na ya bụ ọkpụmụnwụ even burial ya na dị ụmụ na-abịaghị na ọwụ ihe mere na after akọchara everything na ihe mere na otu o chiri mee eze obodo tie so ha lawa na ya ga-eji oji gwa ha mgbe ha ga-abịa narazie nọmba ya ka e fix date mgbe ya ga-agwa nwanne papa ya ka ya na ụmụnne ndị ka nwoke abụọ ka ha na-atọ ka ha ya chọrọ ịhụ ha na palace ya. Failing to do that na ihe ga-emebi then ha nwee date ha mere agree ha ga-alọta na ya ga-akpụ ya ka ha bịazie na ọkwụkwọ otu eze ha shiri kpọọ ya na mama ya na this man awụchasịa na mgbe ha bịara ha meje amụrụ na eze palace dị ma eze obodo ha kwa na-enye eziokwu na ọwụhụ ọ naghị atụ ashị ọ naghị eri ngala na ọ weza a na-asọpụrụ asọpụrụ. Mgbe nwanne papa ya hụrụ ya akụja hụ mama ya akụja ihu ya gbarụọ ya ele eze anya lee the papa the man zụrụ ya ọwụzighị that the young daddy that time ọ sụtara ole the man chọtacha onye ọbụla kọchatacha onye ọbụla dabịa nụrụ kwodu because ọ mara na ọ gaghị adịcha izi eze ebulite okwu jụwa sos na ọ gịnị gburu nwanne ya nwoke na enweta eze shi bido akụkọ a n'ụdị ya ma ajụjụ eze jụrụ ya eze ha pụchara ihe niile aka ore ha pụcha everything jụwazie nwanne papa ya sị na ọ gịnị gburu nwanne ya nwoke so ajụjụ abịa kụjue ya ụkwụ mee ya ọmazi etu o shi ebido dịdị akụkọ ọgwawazi after all pause for some seconds ọgwawa eze si na
na nwanne nwoke na-enwe attack, spiritual attack, egwu agbagharịga ebe niile, enwe ebe emetere ya na ọ na-enwe attack. So after onwe attack ahụ bịa bidezi ọrụ nwunye na-ekwesịghị ime ya ala ka ọ ga ahụ n'oyiwiri ihe die na ọ ga-bidezi ọrụ na ka nwoke ji ego na amazi before ya mara nwanne ha nwoke ozi onye nwụrụ anwụ, enwe onye ga-akọwata exactly ihe gburu ya. Ezi obodo ha gwawa ese na ọ bụrụ na ọ nwere di ya ihe nwanne nwoke na-arịa, nwanne nwoke anwụọ n'ụdị o jiri nwụ, ya set ya nwunye na ụmụ ya on the run, nye ha allegation ga-elie nwanne dị comfortable na nwunye nwanne nwoke na ụmụ ya dị ọkpara ya anọghị present mgbe elige nna ya, ya dị comfortable na ya ga-ala ka o prove ori na aka ya anọghị na nwanne nwoke. Ka 1 2 na ya nwetara information na ya na ụmụnne ya ekele ihe nna ha, knowing fully well na dị ọkpara nne ya nwere nwa nwoke abụọ somewhere, na obi ọ chụọla ha chụfuo ha, na ọ mara ihe ya na ụmụnne ekere na onye oji ka o ji wepụtacha ma ya ma ụmụnne ga-eprove godo na anya aka ha anọghị na ọnwụ nwanne ya nwoke. na ahụbeghị that young man a na-akọwa akụkọ kọrọ na that gburu ihe obideghị from nwatakịrị mewe, amụghị ya na problem ahụ according to history dịka nwunye na ya onwe that young man awụghị onye akwụkwọ na awụtoghị na village a dịka onye akwụkwọ na ọ na ihe ahụ asọ tocha na ọlụọla nwa before ihe ahụ ebido emewe ya, na ya na ụmụnne na ụdị ha ji triti nwanne ha nwoke ruo n'ọnwụ tritikwa ụmụ nwanne nwoke, na ya ga-alaiki ịma nke ha pa n'ọnwụ nwanne ha nwoke maka ahụ ebe dịgodi ya mkpa nọ nke a ga-ebuze triti na enwe ihe ọzọ a ga-ekwu na a ga-ekwu ya after ha prove otherwise na aka ha nọ n'ọnwụ nwanne ya nwoke ya nwa particularly nọchiziri anya azị ọkpara na ọhịa ga-alaiki ịma na ya kpere ụmụnne ga-ajụ ha ajụjụ, na ya ga-eme ka shon ebire ha gbara dị ike agbara na-enweghị ike bribe na-egbu na ngwa ngwa, na ha ga-abịagodo tikwasị aka prove that na aka ha anọghị n'ọnwụ nwanne ha nwoke wụ senior brother ka ebidogodo from there na ọhịa ga-alaiki itrit godo first. Nwanyị mba nọ mza ya hụ ya n'ihu ọnkụl ya na isi hit na-agba ya n'ime ebe AC anọ na Ezas Palace adọwara AC ndị ana dịka fridge akwụnwa ya na-eku vuvu adọwa n'isi ebedo na ebe ahụ chiliga lista eze nọ on ọkụ nọ hit na-agba ọnkụl ya n'isi pom. Ọ nọrọ nga si ya oke eze ka e discuss godo with nwanne nwoke briefly ọkpọwa ya sị ka ya hụ godi outside. Eze nye ya sign si ya ga ya ebilie dọrọ ọnkụl ya pụọ eji ka e rutere n'eji ọnkụl ya gwawa ya sị n'ebe o topụtala dị mkpa na ya amahụ na ọ ghara olote na how time flies, na onye a na-ekwu okwu ya na ọwụ otu nne ya too ya dị ọkpara nne ya nwụfọrọ ya ara, na ha toro wite ịhụnanya na enwe onye kpọrọ nwanne ya ugwu, na ọ wụ duto mama ya eteki action mgbe ya suggest something mama ya sị no n'ọhịa mere eji nye that accusation, enye accusation ahụ na enwere ka ihe bụ n'obi abịa mechazie ọdịzi ka mama ocheke ka ekwu ihe dị otu mkpụrụzie ha agbalaga ọ bịachizi na ọ bịara ya agaghị achụpụ ya, ọ gbazi ọsọ ya hụta ya na ọkpọziela ụmụ ya gakwuru onye na ya bụ ọkpụrụ ụmụ nwa. The whole thing was happening so fast na ya wepụta okwu a ka edozie n'ime ụlọ na enweghị ihe mebiri emebi na ala niile ekere na a ga-ewepụta chicha ya na ifunu ka ya ebe ya arụghị ụlọ na ya ga-ererizie na ọnwụ na ebe ahụ manyegara na o were ma ụlọ ma ala ya na-ahụzi otu o si dị ịga iwepụta okwu ahụ from aka eze, ahụzie na ihe ọ gbagoro ọsọ wụ ihe gburu papa ya ka ọ gbagoro ọsọ ya gwa ya sị ọnkụ ya sị na ole anya na ihe a niile emeghị ya n'anya nwata ya dị 16 years old. Ya na mama ya bịara meeting the day he hold meeting ya nụrụ ihe sọrọ ya n'ọnụ ya wụzi ihe ụmụaka na ọ naghị agwa ya ihe emerenụ mgbe ya dị 2 or 3 years na ihe mere mgbe ya dị complete 16 na-aga 17 ya wụzi ụmụaka na ọwụ ihe ha bịaziri na eze ka okwu niile nọ n'aka, na eze awụghị onye a na-atụ ụjọ, na ebe eze ha ndụwara okwu a na ahapụrụ okwu ya agaghị ejighị ike aka gasị eze na ya chọrọ iwepụta dị okwu no na anya ahụ na last na ọ ya dị 16 years na ihe ọwụna nwanne nna ya na otriti ihe ọfụma ọjụ ha ese onwe otu o si lee na ihe ọ chọrọ ha ọsọ ha agbakwara na ya ọsọ na ugbu a na okwu na eze n'aka na ya agaghị ejili ikekere aka ga-ewepụta okwu ahụ na nkụ na ya dị sọrị ka ya pụọ ochere ha n'aka si ya na ya biko na onye nefu ya na ya anaghị like iwepụta okwu ma family mata ebupụta ya na o wepụta okwu na akwa ya gwala ya na ala niile na a ga-ewepụta chen na onye ka eru ka onye ruru na a ga-enye na nna ya at least na o doo anya na mama ya na ọ dị innocent na ebe na okwu ndị a ihe mere years back na si ya nwa papa ya toro ya ugbu a ozi dị ọkpara na a ga-eme sure na ya handụrụ okwu ọta dị mma ya ajụ si ọnkụ na ọ hapụ ya aka
ya metụla ya aka na nwe right imetụ ya aka, that physical contact I like ya n'ọnwa ọnụ ka ha ji ekwukwu na ọhịa kpọpụtara eji na ọbịa bịa gwa eze so wee eze wepụta okwu na ha hụrụ ụlọ ha bifo bịawaghị ya na ya bịa like ihe ahụ o mere biko o were ha nke hichashi ihu ya bata ha nụrụchie ha ala eze agwala ya gwacha na ese ọkwa ọrọ ihe ekwu ya gakpa ụmụnne end ya meeting ọ ya ka akpụrụ ụmụnne ya alọtachia ya eshi na azụ bịa meet eze before ya ga-akpọta ụmụnne ya eshi na azụ bịa meet eze mgbe ikpere na-arịọ gị eze na-asị gị eze na ya dị sorry na eze biko ebikwele ha gbara mana ya mejiere ya na ụmụnne gbachitara ya ụmụ nwanne ya nwoke enwe ala ruru ha na ya ga-enye ha na ya biko mana ya bịa mewe ka a bịa ṅụnwa iyi na actually na-enwe ihe ya mere na-agaghị ote ya echiri chee ya na ya jikwere gaa meetie dibịa ya nga ya na-agbagharị ka ya gaa gwụrụ ọgwụ ahịa dibịa gwawa ya na ọ ga-efukwa ya ihe na ọ ga-efukwa ihe na ọ ga-edenwere ihe echeta ebewe na ọ ga-edenwere ihe na ọ ga-efu ya ihe na ya mahụ na ụdị ọ ga-eji efu ya ihe ahụzie na ọ nwanne nwoke ihe ahụ bịa mewezie nwanne nwoke ya gbarakwa ga jụọ si enwe ihe a ga-eme ha si na onwe ya na nwanne nwoke ka dịtinu chuzo na ya gara gwo na ọwa ọgwụ ahịa na ya gaghị ime ọgwụ ego enwe onye ya chịrị iji ga-eme ọgwụ ihe ya gara gwo na ọwa ọgwụ ahịa ya ma na ha ga-ana ya such sacrifice ihe ahụ eme ihe ọ gwaga eze si oke na nsogbu na ya nọ na ihe okwu na the next meeting ka ya mara ihe ya ga-eme ya alawa akpọ ha meeting eze again nwanne nwoke sị ka ezukọtachara na meeting eze agwawazie this man uncle ya na ọ mara ihe ahụ ya kwuru bịa gwa ya 3 days ago na o kwuo ya nga na ugbo ya ka onye ọbụla nụrụ na agwa otu onye ahụ na ọwa eke na ya nwụ king nwere kingdom to rule over na papa ya na ya ga-ajụ ese onye mụrụ ya na onye mụrụ ya amaara ya so onye eziokwu ahụ mara ya n'aka nye ndị de ya prọfọm eziokwu lekwa elekwa ọnwụ ya ga-akarụ kampen na ọ mara ihe ahụ o kwuru 3 days ago na o repeat onwe ya again ka mara otu esi enyere ya aka ọnkụl ya repeat ihe onwe ya again onye ọbụla etie ma ụmụnne ka ya ndị ka ya ọ atagaziri azị ọkpara na-amaghị ihe o mere ha elewe jụọ ese ọsị gịnị na ọsị gịnị onye ọbụla dị surprise ya repeat onwe gbazi ka eze jiri gwawazie so onye were nwanne ya nwoke ga-awakere ihe na ọ maara problem ya na-achọzikwa ịnata this innocent man ị ga-gwuo ya wa igwupụta ya ego because of succeed ya set ha kwa ụmụ nwanne nwoke ndere ọma nwunye mana chụfụsị ha kporozi ụmụnne ha eke ihe na o just wee otu o filiri na okwu agaga ya were ikpere gboo n'ala si ya ma na ya agacheghị iji eme ọgwụ ego na ọwa ọgwụ ahịa ka ya gara ga ịgwọ na ndị na-eme ọgwụ ego ndị na-agasị bụ ige ha ego na ya nwere biznes ya na-eme na ihe ya gara gwụ na ọwa ọgwụ ahịa na-enwe mgbe dị mmanụ gwara na ọ ga-efu ihe dị taa ha ụmụnne ya sị na ị gara gwụọ ọgwụ ahịa ya edoo anya na ihe nwanne nwoke sọfaga na oshego n'aka gị nwekwa mind inye gadoro ha aka ya nwa anwụ gị were hekwa nwa na ga-enya gị innocent man n'olu because succeed na ịnapụta dị man ego ma ụmụ nwanne nwoke nwunye jụrụ ese no ifuli iwe na ihe gburu nna ha gụnwa bụ ụmụnne ka o toro ọnkụl ya ka abụọ na nwoke ebilite n'ihu eze nga ratapụrụ ya aka ntị gị tua si ya na eze ya sị na ha dị very very sorry na decision niile eteki gị na ọya nwa ihe niile egiri gị na ọya nwa na-enwe ka ya pa diọkpara mma ya n'aka ka osogo diọkpara ji ama ya n'aka na ọwụ ọnwụ kwapụrụ ka diọkpara osogo diọkpara ji ma ya n'aka na ihe nne ha mụrụ na ba ihe nne ha mụrụ na ya nwawo ka atọ na nwoke ya nsusha nwa mba no ya ka eze gwara ya that na ihe niile wụ ala ya niile o ketara si release everything ya ebilite eze na ya dị very very sorry na enweghị eji ala ahụ eme na ebe ọhịa ha ekwere egbu nna ya na ha jide ma ala ha ekeriele na ha ekere na ya ga-azụtali ala ebe ya ga-arụ ụlọ ma ihe ya bịara ya restore na ọwụ his mother's innocence gwakwana ndị obodo na ha wụ ndị obodo a na ya wụ son of this soil na ya lọghachitara back to roots eze anụrụ ngana na ya ga-hand over to ya ga-hand nwanne papa ya over to police na ọ ga-agarịrị prison for what he did na a ga-abanishikwa ya n'elu ya na ya ma ụmụ ya na aga ahụkwa ha again ebe a na the next meeting etiri na ọ ga-awụ next month mana somebody gwaga that na ya hapụga na ihe niile agaala na Chineke nna anapụtala ya na ya ga gwa eze na ọwụ ya ga-agwa eze ihe eze ga-eme at this point eziokwu agbaala na ọ ga-agwa eze na ọ hapụga okwu na eze ga-ahapụ okwu na ya ga-ahapụga o buru ụwa ya ga na ọ nọrọ ya n'isi asị onye gburu nwanne na ọ ebe akụkụ na m jụta elu ụmụnne na ọ wụrụ gị ịga gị gwa eze ọ wụrụ m ị ga-ahapụ
na ya chọrọ ịlụ nwaanyị mgbe na-adịghị anya akpatala ego ya na-eme na ka ya zụọ ala rụọ ụlọ na ebe ha egbuole ndị nna ya because of ala na ha emekwara ha ekerekwala ndị ala na ụmụnne mpa ndị ọzọ na-akpọzi ya na fon na-asị ya biko na ya gbaghara n'aka ha esokwe ya gwa ha na ya achọghị ịnụ olu na onye ọbụla gara onwe ya na onye ọbụla gara onwe ya ha kwuru ogbu nna ya na ha kpara ya gwa ya na ọkwa ya ka ọ hụrụ mgbe e mere ndị mitin na-enwe ka ya pa na nwanne ha nwoke kwuru n'anya ha dị agwa na ọ ya agwaghị agwa ahịa na ọ bụghị ya na ha emege biznes ya ya gwa ha na mgbe ha kwesịrị ịjụ ihe gburu nwanne ha ajụ ihe gburu papa ya ụkwado nwanne ha ha jụdo ha esi ebe ha nọ na ọwụ na osoro ha the fact na ihe esoro ha ga gwa ọgwụ mmeke na ha so dagbuo ha n'anya na ha so sente ọ na enwere ndị one of them pụtara counter ya challenge ya confront ya si n'ọwachi na ihe na ọwụ ụmụ nwanne nwoke na ha nara ịnọ n'ụlọ ha one way or the other na ha niile tọkọrọ ka anya ọbụla nwere role o playere na ha nọrọ ọnwa ha na ọwụte ebe okwu nọ na a na-arịọ ya si ya ga meet eze maka abanishikwule na abanishi ya na ụmụ ya na ya ga-enwe enemy from afar na ụmụ ya ga na-achụkwa ya ga na they will not be happy n'otu ụbọchị eze ahụ ga-nwụkwa one way or the other another government ga-abatakwa another eze ga-abịakwa nwere ike ichange situation by then na adọla enemy si hapụ ka ha ebe ha dị na ha na ọrụ onwe ha na ebe ya si enweghị eji ala ha na-eme Chineke nyere ya ego zụrụ ala na ya zụrụ ala na ala nọ na village ha ya zụrụ ala rụọ ụlọ ya lụọ nwaanyị na ọ dị highly welcome n'ọhịa mmadụ suggest gịrị na ya jụdelu unu na ọwụ papa you need justice na ọwụrụ gị ọ gịnị ka ị ga-eme na gị werekwanụ akụkọ ya wee megịrị wee mụrụ akụ otu aka ọsọ m si gbotowara ya unu den ihe ọzọ m chọrọ itigere ya wụ ịnụ ngalugbeene ọ wee eziokwu this man nwanne ya nwoke na nna ya wee ezigbo mmadụ ma nne ma nna ya wee ezigbo mmadụ mana ọkwa ahụ gate niile ọ staff na-arụ ọrụ idewere n'ụlọ m ga-adị as good as this man nna ya mba ọ na-ahụ na dev mahia ebutere ozu nwaanyị n'ụlọ ya one of his workers etere ogbe etere ose nwa onye ma ihe gburu that lady mana ọ dị mma ka before gị ha ya mmadụ denwe n'ụlọ m gịnị ya nụrụ ya eshi n'ụlọ m na-eme operate na-agaga pụta ya wee onye na-akwụ salary owurutebe steji agaghị ugbu a werutebe ka ị mara ka onye ahụ ga-eweta medical history ka a mara nke ọ na-arịa marakwanụ nke mege ajụ ese mee inquiry n'ihi na ebe okwu oge ga-obe steji ụwa gaga ugbu a na ihe ndị nọ n'ime ya the set of people enwere na-adịwagara iche na set of people nọ few years ago enwezikwa ha conscience na ụnụ ahụ na because nwaanyị a wee ezigbo mmadụ ya na di ezigbo mmadụ enwere onye ụdịrị ihe ga-adabatara agụkwa ha ikwu this big man na-ahụtazie na ọwa ụtọ ọwa o werele onye anụgara na wakere ihe because gịnị o nwere ego ịnụ ngala ugbo ihe nwere workers ị na-arụ n'ọrụ some of them nwere ike ịwa shimatic ema some of them nwere ike inwe ka ha na-arịa ema biko ọ bụrụ na ị nwere ụdịka workers dị n'ụlọ onwe gị na ha bi ebi ọ bụrụ na ha na-abịa na mberede ha rụcha ha ala ọ dị iche mana ibiri ebiri nwunye nshie ihe irie from ite ebe echi kutere gị ebe a biri ebiri biko o we kwesịghị ka onye ọbụla ka ị mara onye arịa ka ọrịa ga mara onye bụ ka obi onye ọbụla mara gị mara ya medical history to avoid mmadụ ịnwe asị ejiri onye ama waka ihe wee jiri ka eme arịasa eme gị investigation before ị mara a na-elezi onye ahụ ma enwere ka ọpa wale aka ya dị ọcha ihe ụwawo nṅomi ụmụnne m ọsọ m jụọ ọnụ ọ wụrụ gị ọ gịnị ka ị ga-eme ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu